have such a wonderful woman as my grandmother, and I came across this incredible fact when I lost her. Bidding farewell to your loved one is not easy at all. Today, I have to say goodbye to the most integral part of my life. It is my most helpless moment, as this goodbye is the most difficult. My grandma was the kind of woman that no one will forget. She influenced every life she touched. Her way of cheering me up when I was down, and the prayer she used to send my ways whenever I was going out. All these little things made my grandma stand out. Ana m ekele Chineke n'izi mbụ onye kwadoro akwamozu a ife niile wee gaa ọfụma wee na-endie na n'ụbọchị taa. Na nwanne m nwanyị ọ lụrụ ọrụ ya ọfụma nọcha were oge Chukwu kpọrọ ya nụ wee sị ya n'oge ezugo o wee nawa. Obi nwụsa aṅụrị maka na ife mfụlụ ebe a tụrụ n'anya ọkachado turn up ndị mmadụ nyere almost everybody nyere invitation ha ncha bịachara ebe a so kere ife obi anyị eji tọ m ụtọ and onye anyị kwalụ bụ nne anyị nọrọ arọ dị mma at the age of 90 ọrọ ife mmadụ ya edekwa ewiwe ma ọ na-ebe akwa so na obi dị m ụsọ na ife mere na akwamozu a ife gala etu kwesịrị nụ mmiri ezo anwụ achara too much weather dị nnọọ very mild sutụrụ onye ọbụla so na obi ụzọ aṅụrị and ife niile anyị melụ gaa silili well so na obi aṅụrị juru m afọ. Ife niile gara ọfụma onwe aka ọjọọ anụrụ so ife niile gara ọfụma obi ụzọ aṅụrị eziokwu na ihe pụrụ m n'ahụ mana ife niile anyị ekene Chineke na ọ karịghị otu a ndị emeghị nne. Nne di ma bụ mama Felicia Nwachukwu a na-akwa n'ụbọchị taa wee mekwuzie m ka m were ọkpa m na-abọ kwụrụ n'ụkwụ m na-abọ n'ezinụlọ nke aka m maka na oge o kwuchara okwu ahụ o mere nka m nwee sense of belonging na-enwego m ezinụlọ nke aka m wee malite gbawa mbọ.